Ninja loaded the cars on the beats loading. Kedihem genye giye oka ume Omama mazura rume Kedihem gemele Chineke Uduguna Nisime Obuye kako Mmesoma Chineke Abu ọma kaijira Nirugi Chineke mo Abu tito kaijira Nirugi Wana yezes Imoni Ayeyeyeye Agamako Iye chukwu mere mo n'ụwa n'ịhụnanya Chineke karịsịa asoro m too Chukwu mgbe niile mkpọkụrụ gị ị na-asa m elere anya n'azụ ime mkpa m ka m kpọkụrụ gị ọkwa ịzara m O Chineke onye dịka gị o Chineke onye dịka gị Aṅụlụ ndụma onye dịka gị o Chineke onye dịka gị Ebulite ụzọ atụba onye dịka gị Eze nke eze onye dịka gị Aṅụlụ ndụ onye dịka gị o Chineke onye dịka gị Amama amasị amasị onye dịka gị o Chineke onye dịka gị Rọpụtara onwe unu Chukwu na onye unu ga na-efe mụ na ezinụlọ m anyị ga-efe Chukwu ọkaka kebi n'igwe na mmalite na ọgwụgwụ Alfa na Omega naanị gị ka anyị ga-efe anọkwana n'obi abụọ anọkwana n'iri uju kpebiere onwe gị taa kpara onye ehihie ga-efe mụ na onwe m Jehova ka m ga-efe oke osisi na-enye ndụ ọbara ọbara nkịta okwu juru n'ọnụ ya ọgaranya ngada naanị ya ka m ga-efe ọkaka kebi n'igwe ọkaka kebi n'igwe malite n'ọgụ mmalite n'ọgwụgwụ Alfa na Omega ọgaranya ngada naanị ya ka m ga-efe mụ na onwe m Jehova ka m ga-efe oke osisi na-enye oke osisi na-enye ndụ ọbara nkịta okwu juru n'ọnụ ya naanị ya ka m ga-efe ọkaka kebi n'igwe ọkaka me malite mmalite n'ọgụ n'ọgwụgwụ Alfa na Omega naanị ya ka m ga-efe Imama ya dị ebube Imama Jizọs Imama ya dị ebube otu o siri masị Chineke onye ọma My name? My name is Bright. Yeah. As in now, From where? from Abia State in Salomon. Okay. What is your relationship with Abuchi? Abuchi is a brother, a friend, and also a club member. We all based in Ghana. And what can you tell about him when he was alive? Actually, Abuchi is a nice guy because he was a nice guy. You understand? Because we stay in the same room together. So the guy he was so good to everybody. He was so good to everybody. He was so good to everybody. And what do you tell his people? I can tell them that they should take heart, but what happened, we don't know. We can't predict it. It's a death. It's a death. We can't predict. Understand? So we pray that such thing will not happen again. Amen. In Jesus' name. Amen. Nation pour la capacité à la table, capacité pour
Jane, let's say a photo. You can go on the line and then as watch and building number 48. You can go on. I don't know. I can go get along. I have a partner digital. I have a good digital. Let's get me a bit. I have a good digital. I can't worry at all. I went out and that's all close. I can't go through that table. I'm learning from me. I can
nnukwu chief nwere nke a ya asị maka na Nwachukwu family Rita Anthony Nwachukwu kakọwara nke ọma akwụkwọ ndị nna ochie nnukwu gbabatalụ maka na ọ ndị nna ochie anyị na-anabata ezinụlọ Nweke Nwachukwu family from Ụmụokporoji nke na-abụ mbata ezinụlọ Gabriel Ike family unu ga-abụ mbata fam kakpụrụ akwa ntụ ka merisi afọ abịa mgbara dịka ndị ọgọ si abịa anyị na-anabata ezinụlọ Gabriel Ike anyị si unu nnọọ n'ọnọdụ ike anya ụra afọ ọdụm ihe ọdụm dodo ọ na-abụ nwanne mmadụ abụrụ chi ukwu maka na ọnwa ndị bụ ya anyị ga-ana asarịrị ndị ike all the way from Obiacha Kindred the Ibenabo Ike family the ọgọ anyị tụrụ nnọọ
Let sheep. Sheep, and then on a table.
Anya second years the 8th grade in Mom, Ibenabo Oraukwu, Matthew member, years the 8th grade. And as soon now, one of them now written on our book, what to do. I don't know what to do. What is it?
all the way from Port. Oh, the top of my clothes, I'm not Sunday from Port. Thank you.
Obiora, here's our photo. Ife na-aga n'anya
Asante
Omor Messi Apostle in the Bonnet. I know what start. I know what is up with Mother Abuchi, Matu, Obinwugo, and I believe combine here in the DJ Max. All you have a line Flores, Mass, Internet, and Doka was using now. Came as a guitar, the Obinwugo, as a one Omor Messi Apostle in the Bonnet. More than on one car, and then I got in the car, and I know you don't want against the prison or woman now. I got what I got canker, a chineke, never handle, and will the vocals. A chineke always in the Yona, in the own now, a label half of more. Come on, over him, bullying. Ọ na-emere m mma